ọzọ n'ụwa ọzọ n'ụwa ga-agbasa onye ọbụla ibiri o ibiri mebiri o ibiri ka mmiri ibiri o ibiri mebiri ọzọ n'ụwa ọzọ n'ụwa ga-agbasa ibiri o ibiri mebiri o ibiri o ibiri ka mmiri ibiri o ibiri ka mmiri onye ọzọ n'ụwa ọzọ n'ụwa ga-agbasa onye ọbụla ibiri o ibiri mebiri o ibiri o ibiri ka mmiri ibiri o ibiri mebiri onye n'ọzọ ụwa ọzọ ga-ebi so naanị ya ibiri o ibiri mebiri o ibiri o ibiri ka mmiri ibiri o ibiri ka mmiri onye ọzọ n'ụwa ọzọ n'ụwa ga-agbasa onye ọbụla ibiri o ibiri mebiri o ọgwọ mmadụ nwa ogodo egwu na-ata ukwu na ama ogodo adịrọ mma ịgba ọtọ ma nchanụ onye biri ibe nye biri nwata ga-eso n'iru nne ya so n'iru nne ya ọfọ ndị okenye ga-ebi ụmụaka ebiri leaders of tomorrow ga-ebi ụmụaka ji nwe nchekwube n'ụwa ndị Chukwu gọziri agọzi unu ga na-eje nje na-abata abata Oliver dịka ogwe na-eke n'onye ọbụla ọrabelije nnu ha ụmụ Naịjirịa ụmụ Naịjirịa ndị na-achị Naịjirịa ise n'ike anyị kwụ unu n'azụ ndị na-achị Naịjirịa kwenu ndidi o ise n'ike anyị kwụ unu n'azụ Chukwu enyeka anyị ndị mmanụ sayensị na teknọlọji abatago obodo anyị Olise enyeka anyị ndị mmanụ sayensị na teknọlọji abatago obodo anyị indọstrị adịgo anyị na-alụzi nke anyị faktịrị adịgo anyị na-alụzi nke anyị eke na-afịa ka ifife ndị be anyị na-alụ n'aka baa n'ime obodo ofufe ndị be anyị na-alụ n'aka anyị nwere nchekwube ife ga-adị mma ife dị ọkụ ga-ajụ oyi mana ọ chọrọ ndidi ndidi ife ga-adị mma kwenu ndidi abanye ozi mana ọjọ ụgbọdụ achọ onye kelele n'ụwa ọ na-agbara ire sibe ogologo ọnụ ntụtụ na-abụ ada akụkọta isi ọnụ n'ụwa ma ncha onye na-amụ ọkpọ onye na-amụ iti ọkpọ itisi akpa aja itisi akpa aja ekwonumo ibiri enuwa salambala enuwa talakute enuwa gabasayi majilo fobi hazonu wazo onye biri be ya biri uwa sabanyoso ndidio Nigeria ibegadimma obodayi ibegadimma welu ndiri ibegadimma ndidio
ijire ndo iwe gadimma anyị ga-ebiyo ibe siri ike gadimma onye gaba ogologo ịmakwana otimkpu edeti na nkịtị agụ onye abachinya n'alụ ọ na-agbara gire sibe ogologo ochie dibịa chụọ aja dịka wele nye ndị mmụọ n'aka ịmakwana nnukwu mmadụ dịka nnukwu alụsị ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmụọ a na-ekwu na nkịtị Chief Abdulaziz Chief today Chairman Chief Executive Tanhai Holdings Limited na-akpọghị n'Africa na-akpọghị n'obodo oyibo na-akpọghị n'ụwa niile kọmpini kwuru kọmpini eji mara ọgaranya nke Chief Abdulaziz dị n'isi ya ndị alaka balụba ndị zụlazụ herika aga m ekwuzi oneghara ibe ya akụchukwu nyere gị n'ụwa elubu ụmụ ogbenye aka Chief Abdulaziz ude ana m akpọgọ chọrọ Chibụzọ nwoke teghete ọbata na dị mma nwapụ na-etigbu okwu akụ obiọma akụ iri kere maka odozi ekụlọ ọzọ Chief Dr. Mrs. Maimuna Ude Yeye Boroji of Lagos agbala ka ibiene n'ụwa asa mma nwanyị ọma ọmọbidi ya ejiji nwere onye na-ekwesị ejiji nwere onye na-ekwesị Chief Abdulaziz Chibụzọ Ude echichi kwesịrị ya ọ bụ nnukwu mmanwụ Chief Abdulaziz Ude ọ bụ nnukwu mmanwụ Chibụzọ Ude ọ bụ nnukwu mmanwụ ebube ndị Muslim of Igbo land bụ nnukwu mmanwụ Chief Abdulaziz ọ bụ nnukwu mmanwụ Bọba Shuwa Bikorodu ọ bụ nnukwu mmanwụ ezi nwa Chibụzọ Ude ọ bụ nnukwu mmanwụ Boroji ọ bụ Lagos bụ nnukwu mmanwụ otu ego na ọfụ etinam ọ bụ nnukwu mmanwụ omele ọrọ bụ Enugu ukwu ọ bụ nnukwu mmanwụ ike nga ụmụ nri ọ bụ nnukwu mmanwụ ihe ọma na-eji ama atụfu Oweri ọ bụ nnukwu mmanwụ odu na-eje ọgụ ọfọ abọ bụ nnukwu mmanwụ odu na-eje ọgụ ọfọ abọ bụ nnukwu mmanwụ ọ ga-eme gịnị bancha bụ n'okwu ọnụ Chief J.O.B.
agaji ekuwa n'ọkpụkpọ Alakos of Lagos ndị ajibili n'ibu nnukwu mmanwụ Chibu Aikebi Igbanugo Ebube dike ọfụ oke etiti n'ibu nnukwu mmanwụ Agụ onye abajinya n'alụ Aikebi Industries Nigeria Limited Aka na-emebe cosmetics Aka na-emebe baby food Ebube dike ọgaranya ngara Chibu Joe Best Chinedu Okoye Ọdịna nwa nwoke titi n'ibu nnukwu mmanwụ onye na-enye mmadụ n'ụwa ka Chukwu na-enye Aka na-emebe Joe Best medicated soap na perfection cream ụda na-ete n'arụ dị mma n'ụwa Chief Lord Ignatius Ife medebe nwosu Eze yim Umakukali ọbọsụ menyi Ọgbọnọgbọrọ bụ n'okwu ọnụ Ingas Group of Companies Limited Aka na-eme building materials na West Africa n'ibu nnukwu mmanwụ Chief Emeka n'ibu nnukwu mmanwụ Nwalupu akụ one of ụgbọka ndị Enugu steeti ji webili Chairman Chief Executive Mantevos Group of Companies Limited Prince Haro Ejezie Reynolds in Distillers Limited Aka na-eme aromatic schnapps na Renovic Gin dị mmanụ Chief Oscar Ejike N'Okonkwo Chukwuma Nkonye na-eme Otumba Sela of Ilaro Ezinwa Patrick Nduka Igbokwe BN Igbokwe Motors Limited Chief Ebuchiri Diga Agwagwegu one of Amu Ifeke Japat Motors and Car Accessories Limited Aka n'elu ụgbọala dị mmanụ Nyano Dozi Akiano Chief Mrs. Chinyere Idiga Chief Judo Keshukwu Nwalupu Akụ Wanopu Mbosi Judex Odenjinju Chief Matthias Orajiaka Orajis Duru enwe gbara akọpụ Asia Chief Imaegwim Ekwu anụba na-arọ ndị izu ọgụ Emax International Limited Aka n'elu ụgbọala dị mma Alphonsus Uka Egbulem Osie ike agụ abata ọfọ Sumogu Otimpu adeti na nkịtị mmanwụ kalele bi ya nọ Chief Charles Ezudogo Ọnwa na-etilọrọ Fichida Charlie Billion Charlie Rolls Royce Charlie Sco West Africa Limited n'ibu nnukwu mmanwụ a Chief Ani Okonkwo Ọka Kojoto n'ibu nnukwu mmanwụ Lenko Industries Limited Tura Ezube Tura Clean na Tura Soap Kerimaka Chibazuka Lagu Omivu Kofi Seke n'ibu nnukwu mmanwụ Zef Nigeria Limited Orogu Chief Edwin Obi Chebendo Akụ nwata one of Nnewi Edison Industries Limited Aka na-eme brake pad na linings n'ụwa wekede mma Chief Albert Barry Eze Nwanne AB Espelas Group Limited
Akanalo high quality vegetable oil nenowa. Chibubito Kafo. Yes, they go one of Ihala Udu Bunch. Chairman, Chief Executive. Yes, they go Holdings Limited, young millionaire. Chief Leo. Amajo you know, Woketegete. Ochilos go one of Esiama. Leonardo Concerns Group of Companies Limited. Yes, we must take in even Nukumau. Obelemma wuna bike Ijela noroso Obelemma wuna joku Makani ijela noroso Ijela puta Obelemma waboso Jusi eilo mwanya Obunukumau Obunukumau Jusi eilo mwanya Obunukumau Obero hawano biito weri Obunukumau Wakati oramo fopele Obunukumau Omwane tiloro kumuna Obunukumau Ikelo mu investment ya Obunukumau Chibu kizili igwilo Obunukumau Apiriri wanakokusu Obunukumau Budi ni bunukumau Obunukumau Chibu chuma hachekwelu Obunukumau Ogazi wanakochi Obunukumau Eze mwangazi wakedima Obunukumau Chibu bene jiogu Obunukumau Omena wata wanakosuama Obunukumau Benjaki ni mushechibia Obunukumau Chifu Ruben Ibe Obunukumau Alias BBC Obunukumau Yezu damba fezi nibite Obunukumau Claudio Analesio Motodima Uguida Waledima Doctor Chief Body win Uche dibe Iyi nna yerugo one of umuna Chief Executive Dibek Holdings Limited Claudio Analesio Nigeria Limited Moto dima Obuija wele dima nenowa Kedimaka Or the best one of Umuna Chief Mrs. Caroline Uluma di Benwanyama Claudio Analesio Motodima Ubuija Waledima Ije bi solo kuladio Ubuija Waledima Inabana bi solo kuladio Ubuija Waledima Inabonu chi solo kuladio Ubuija Waledima Inabonu solo kuladio Ubuija Waledima Claudio Analesio Ubuija Waledima Claudio Analesio Ubuija Waledima Igaba Lagos solo kuladio Ubuija Waledima Uwa usha na ino ya Ubuija Waledima Ije bendi